Ugwumba. Gotegodoro anyị ụmụ aghara one ma one ọ na-abụ ọ bụrụ na ọ pụta etu a, asị mba, na dike apụta. Enwere ndị nwere ike irotara gị ka ndị okenye dị ka gị mara mgbe o mere rotakwa na ọgụ a nọ n'ime ya? Well, I can mention Uguta. Ebe a ka m fụrụ Ojukwu first, ebe a na-anụ ọgụ. Ya bụ na ọ na-eso abịa n'ihu ọgụ? Chineke ekwekwala. Head of state. See, ọ bụrụ ma location of Uguta, ọ bụrụ na anyị mere recapture Uguta, the war would have ended 1968, around that August, and we would have been humiliated. Ịma Uguta nọ, and the plan was to cover bata Mgbidi from Uguta 2 days for abịa Mgbidi, another 2 days Ihiala aga ebe na no supply. So Ojukwu wee bịa that night, wee bagide mba ọsọ, bagide mba ọbara, si ahụ na ya ga-lead the operation a personally. Asị ya echi, biko abịakwana, biko nachia Mgbidi, nachia Mgbidi o, ka anyị ga-recapture Uguta. Mgbe adọrọkwu that night, o nwere aeroplane si ebe o si wee bata bute mgbe ebulu mgbọ abịa. Onye ọbụla ịnọ ịmala egbe, ịma mgbọ ọ na-eyuz, so onye ọbụla na-arụta nke ya 10, 20, 30. Ebe a na-ahọrọ ihe n'ọka ahịa ọkịrịka. Ah, enwetaghị ọfụma. So onye ọbụla enwetasie nwebele. As soon as anyị gbasuru egbe, Ojukwu si ebe o si wee mapụta. That man, amara m Ojukwu kelee ọ dịta boys egwu ji oge a. Onye nekwe na Ojukwu, nekwe na Ojukwu, nekwe na onye ọbụla mechi, everybody got up. So and we moved, and Ojukwu nọ n'etiti ụzọ with LMG upper. Ọ dị ka Rambo, Rambo, Rambo film. Nke a bụ live. Ife na-eme, ife abụọ na-eme, onye ọbịa ọ block onye ndị asa na-agbakwa anyị o. Onye ọbịa ọ block Ojukwu, a gara ịgbagbu ya. Ojukwu esi ebe o si mafere onye nwa. Ee, ọ mafere onye ọzọ, onye ọzọ ablock ọnya, Ojukwu amafere ya advance. Ọ bụrụ ya etu a ka anyị siri ndị ọsọ fa ọsọ, ndị asa gbada dị famalụ ọzọ nata ya ọsọ and chugideva chugideva lue ilu ịmala Oguta ọfụma. Ịpụta just onwe steep hill leading into Oguta. Amara ka Ojukwu si wee ma that is Ojukwu wee that leader from that sea. Ama m ofele efe o orolu ero that food crazy man agbagide for lue the beachhead faji warship wee bịa. So and anyị nwere bomb fire power. Warship is at least 10,000 men. Fire tegide cover ndị Hausa anyị ma fa gbaligoro ọsọ gbabasịa na warship. So I saw one of our boys, he crawled up. We had the anyị nwere 106. Ịma ndị navy nọ there with kedu afa mmadụ ebo mba, Alison Madueke. Madueke. Jụọ onye a ga-agwa ya ebe a ka he was the naval commander Biafran Navy na Uguta. Onye ọbụla n'ọsọ. That was the last place anyị fụrụ ya na Biafra. Nke a bụ akụkọ ọzọ. So this boy wee crawl to that M106 wee mepee. Biafran soldier o wee fụ na bomb nọ ya n'ime. At that point the ship na-atụgharị atụgharị because go that na mbuta dị ya ya. He was taking aim. So as soon as the thing front view nye etu a, o wee afụrụ m otu o mere aka etu a na Chineke fakwa otu bọmbụ fọrọ. Ekwekwana ka m misie ship a, biko ekwekwana Chukwu. Chukwu wee zee efeli, o wee zụọ ebe a ya n'etiti the ship ko wup. The thing rock wọ obere, rock wọ, rock wọ. Ọ na-emi, ọ na-emi, ọ na-emi. In 2 minutes omie the ship ka nọ there kịta. Echi niile gbada Oguta. Fa ga-egosi ebe the ship da ọ nọ still there. So when I was saying that was as soon as ebe a mere, anyị bido gụba "Biafra kunie, buse Nigeria ya." That is, onye ọbụla Ojukwu nọ ebe a na-adọ. Ugwumba bụ Ugwumba.